Ụmụ Igbo ndewonu, unu abọọla chi. Isiokwu anyị taa ga-abụ abịdịị Igbo ụdaume agba nke abụọ. E kere abịdịị Igbo ụzọ atọ nke gụnyere ụdaume, mgbochiume, myiri ụdaume. N'isiokwu anyị taa, anyị ga-akọwa maka ụdaume. Ụdaume Igbo dị asatọ, ha bụ a, e, i, ị, ọ, o, u, ọ. Ihe mere e ji akpọ ha ụdaume bụ maka na anaghị enwe mgbochi n'okuku ume mgbe a na-akpọpụta ha. E kere ụdaume Igbo ụzọ abụọ, ha bụ ndị a: ụda mfe maọbụ otu a, ha dị anọ nke gụnyere a, ị, ọ, ụ. Nke abụọ wee bụrụ ụda arọ maọbụ otu e, ha dịkwa anọ, lee ha: e, i, o, ụ. Nke a ga-eduba anyị n'isiokwu ọhụụ nke bụ ndakọrịta ụdaume. Anyị lee anya nke ọma, anyị ga-achọpụta na okwu Igbo ọbụla nwere etu e si akpọpụta maọbụ ede ya. Ọmụmaatụ, alụ. Ihe ndakọrịta ụdaume na-ekwu bụ na ụda mfe bido okwu, okwu a ga-akwụsịkwa n'ụda mfe. Okwu a ji a wee bido, were ụ kwụsị. A na ụ bụcha ụda mfe. Ọmụmaatụ nke abụọ, elu. Iwu ndakọrịta ụdaume rụkwara ọrụ n'okwu a. E na u bụ ụda arọ.